This is the Islam family. Unfortunately, I have this wicked damn last name, and I'm so ashamed of. Here is the Igbo Jacosi Kindness Islam I'm legally married to. This is the wicked sister. Goodness. Her name is Goodness, and his name is Kindness. There is Goodness and kindness. She loves him. She will do anything for him. There is something going on between these two. Wow. This is Ifanye. She is close to him because of my money. This is Ebuka. Okay. This is him, my husband. So let me ask you a question. I posted a Mr. Soflo, thank you to him, is doing a story about romance scam and about these young young Nigerian that are marrying to us American ladies because we are older and we have money. That is the truth. That's true. So I want to thank him for that. And it is true. This is a romance scam or marriage. You know, I thought when you marry somebody and you say your vows, you sign the paper, and when you go to get married, and you know this, if there is no ring, do you think they're gonna marry us? No. So all this is fake and phony romance scam, all for money. 80,000 within 3 years is a lot of money. I took care of him. I wiped his ass. I wiped his debt. I did everything. He's never once taken care of me. I never reaped the benefit he sold. But you know what he did to me? What did he do? I put a curse on his ass, to his children. Karma's a bitch to his sister. Oh, his sister's already cursed through her son. She did it to herself. Yeah. Do you guys see how I post the video of them hanging at the lounge? That's all they do. Do you think they're going to go to the lounge every week, 3 times a week, drinking, enjoying, having a good time, staying at a hotel with my money? Wow. We all know right now, Nigeria and they are managing. We all know that. All this is because of me. Do you think that's right what he did to me? He married me under false pretense, scamming me of money. And living a lavish life because of me. Well, there's no money now. So, you think that's right what he did to me? I'm a 55-year-old woman with a heart condition and a ndị be anyị ụmụnne m ndewonu maka ụfọdụ aghọta ihe na-eme ebe ihe onye ọcha na-ekwu ihe onye ọcha na-ekwu bụ mana ụfọdụ nwere ike ghọta bụ na o nwere ofu nwanne anyị nwoke afịa bụ Kindness bịa ghọrịa ya nụọ ya ọma na ọma akwụkwọ ka o ji wee nụọ ya wee nụchaa ya wee ribe ego ericha ego wee gbafuo ọfụ ọzọ ya ọ gịnị mee ọ sịkwa na nwa ikorobịa bịara wee na-ekwu ka o si wee fụ ya n'anya ka o si wee fụ ya n'anya o wee che na ọ fụrụ ya n'anya eziokwu mana ka njukedo kee ka onye ọcha si wee che na nwa ikorobịa dị afọ 20 na ụma 20 something years nyanwa dịkwa n'afọ 55 years na nwatakịrị a ga-afụ ya n'anya ọgbọ nne biko na ndị be ya na-eme ya eme onye ọcha amazi na o nweriri ihe mere nwata nwa ikorobịa ji wee bịakwute ya n'ụbịa kee ka onye ka na-eto eto ndụ juru n'ahụ ya eje fụ ọgbọ nne n'anya nne ka nna akọkwa ihe menụ o wee bịa ya osinye ha na-abọ wee biri Kindness abụkwanụ dị ebu onye Igbo anyị wee je kpọtakwa ofu nwa agbọghọbịa wee bịasị ya n'ọnwa nne o wee kweta n'ọnwa nne ha niile wee biri mana ọ sị na ihe na-agbagwoju anya bụ ihe ụfọdụ ha na-abọ na-eme ọ na-asị ihe a ndị a na-eme nwanne a dị suppose ị na-eme ụdị ihe a ọ sị ọ gbachikwa nkịtị ha niile bigide na-erie n'afọ 3 ha biri n'ụlọ ihe ndị a riri bụ $80,000 nne gbakọ ya na ihe na anyị manọ 100 and something million ka ha ri nwaanyị a and ọsịkwa na ọ na-aya ọya obi na-ayakwa n'ọya shuga ihe niile a na-aya nwa wee kọọ obi wee mechaa ihe a wee gbafuo o wee sị na ọ na-ele courses on them biko na ihe nna ajụ bụ onye ọcha ama ihe na-eme ndị ọcha ya afụ ha kaba nka kacha kama ha ya je chọrọ onye ọcha ibe ha ọ bụgo na ọ chọọ nwa ikorobịa enwezi nwa ikorobịa ndị ọcha ahapụ ndị be ha bịazi ịchọrọ onye Afrịka ha ga na-aghọrị ngwa na ihe nwa ikorobịa merie nwanne anyị nwoke ọ bịago na-asị ndị Igbo asọkwa m na ihe nwa ikorobịa merie dị mma ọ dịghọ mma mana ịma na ọ dịghọ possible na onye ndụ juru ahụ ka nwa ikorobịa a ga-abịa fụ onye a n'anya o nwere ọ bụrụ akwụkwọ ka o ji wee nweta gị nwa bụ onye ọcha ọ dịghị ka
nwa ikorobịa ndụ juru ahụ anya bịa fụ gị nwa bụ agadi nwaanyị fụ gị n'anya ọgbọ nnie adị akọ n'akọ akọ gị nwa nwe onwe gị chọrọ iri nwa ikorobịa rie gị ihe nna afụ ihe a wee gaa iziri gagwu ama m ihe unu che ihe nkwukwa bụ anakwa m asọpọtụ ihe nwanne anyị nwoke merie mana onye ọcha anụnwa ọ dị aka nwa ikorobịa ndụ juru ahụ etu a ga-afụ ya n'anya na-enweghị ihe o ji wee bịakwutie biko nke ihe unu che na ihe onyonyo unu na-ata nwa ikorobịa ụta ba ịkpọtakwa ma enyi ya nwaanyị gwa nwaanyị a nọọ nwunye ha niile bikọ ọnụ na-erie ka nwa agbọ bụ ka onye ọcha ka unu ga-ata ụta na ọ fụcharụ nwa ikorobịa ndụ juru ahụ wee che na ọ ga-afụ ya n'anya na-enweghị ihe o ji maka ya wee fụrụ ya n'anya ma maka ihe isi ike juru obodo Naijiria na-eme ụmụ ikorobịa ya na-eme ihe ọbụla ma ya bụ na ha nwetara akwụkwọ mụnwa amakwa m ma ntakwa nwa ikorobịa ụta maka ihe isi ike ga-eme gị ime ihe ị chọghị ime mana onye ọcha ka m na-ata ụta fọ ịfụ nwa ikorobịa ndụ juru n'ahụ wee che na ọ ga-afụ ya n'anya ama m ihe unu che n'ihe onyonyo mana ihe nwanne anyị nwoke mekwa adị ọkwa mma adị ama ebele m na-emekwarụ nwaanyị ịfụ ka o si na-apụta nnọọ na-ebe n'obi mwute biko nka mara ihe unu che ndewo. I'm going to make sure this bitch, Igbo bitch, and his sister and his family pay for what they did to me. You don't take my money, $80,000. I made sure you were taken care of. You eat good, you live good. And then you're going to go ahead, entertain other Igbo bitches. And then your sister, oh, right here. Right here. Him. Of course. She'll do anything for him. There is something going on between her and him. Who does that? Who comes out of a shower knowing that his wife is laying next to him in bed, in a towel, can see your ass, and then says, oh, kind, do you have a brush? Wearing his clothes, sleeping in bed next to him while I'm in the shower. Don't you think that's not normal? That is not normal. That is, I don't even do that with my siblings. I understand what is happening here. If you guys would share my story, that would be great. Mr. Soul Flo, I posted his post about these young Nigerians that are marrying us American because we have money. It's true. I'm not a grandmother. I don't plan on being one. But anyway, I want to say thank you for following my story. Please share my story because he is looking for the next victim. Right here. Okay. Him and the Wicked family. They are looking for the next victim. So remember what I told you. You all are